UGWUMBA. Ẹni Waawa, kábàtà níbi àtẹ́gì. Wáyọ̀, ìfù kàgbọ̀n. Wáyọ̀, tọ́kàgà. Kúkọ̀ déégénù. Kumba yayo yolu na henu. Ahenu. Degenu. Ige lọta. Ige lọta. Wáyọ̀. Ige lọta. Mbalaje. Vou furar ele. Oye látukùlẹ̀ yé o. Wáyọ̀. Wáyọ̀. Ige lọta. Adoni. Wáyọ̀. Obodo! Lion.
UGWUMBA. Amego no na bo amego de genu. Amego de genu. Ike loka. Okabije.
UGWUMBA. Nada, kwanza tu wangu ni banaso. Biko ne koba. Erutego. Awa mwago. Nizina kana bia kwa mozu. Mon wire.
Kuna mama ya no. Ọmọ wala jawa. Ije loka. Ina ye bole amna butombo ne jam. Butombo dara mama muro ganya. Ana kwata buya. Butombo ne.
UGWUMBA. Na ikwetala. Ndewo nwanne m o. Biko ka mara afa. Afa m bụ Chief Onyema Henry Ede. Abụ m chief chiri na Lagos State. Onye a anaghị akwanyere ugwu ikpeazụ bụ nwanne m nwoke. Mụnwa bụ ọdụdụ nwa n'afọ nna anyị. Ọdalụrụ nne. N'ezinụlọ a bụ anyị agaghatanụ Chukwu ụta. Etu ọbụla o si dị, anyị ga-eledo Chukwu anya, anyị ga na-ekene ya. Ụmụnwa ka igwe a kụziri n'isi o, n'agbanyeghị na o nwere ndị ọzọ anyị na-elekwa anya ha, mana ọ bụ na onye afro ka a na-agwa okwu, onye afro ka a na-echiri iwu, na ka o si gbatakwụrụ akwa mụnwa bụ onye ga na-elekọtazi ezinụlọ a. Ma m na site n'ike nke Chukwu anyị ga na-agakwa, maka anyị niile agaghị anwụ n'otu ụbọchị. Ebe etu ọbụla ọ dị etu anya si wee gba a na-elekwu ya. Onye a na-akwa ihe kedu ka o si wee dị, ọ bụghị onye ụka? Onye a na-akwa bụ o jere ụka jee mee baptizim, mechaa baptizim, mee wedin, gbapụtakwa fesiere onwe ya ihe omenala. Ihe omenala bụ ihe ka ya mma, and ihe anụ na-eri ka eji agbara agụ na ọnya. Ya nwa kpebiri na ndụ ya mgbe ọ nọ ndụ n'ọnwụ omenala ka ọ kacha wee fụ n'anya. Omenala a ka anyị jikwere were na-akwa ya. Ihe niile anyị na-eme bụ usoro omenala kamgbe nya, usoro omenala ka anyị ji wee na-eme ya, maka na ọ bụ okwukwe nke ya nwa ji aka ya wee họrọ. Kee ozi ị nwere izi ndị dị ndụ gbasara ụdị ndụ nwanne gị nwoke biri mgbe ọ dị ndụ? Nwanne m nwoke a bụ Chief Josephat Ọdịnya Ede Ogbuefi Chimereze. Obodo anyị niile ama ya. Ọ bụ onye eji eje mba, ọ bụ onye na-ekwuchitere obodo anyị, ọ bụ onye na-anọchite anya obodo a bụ ụba. Na ndụ ya niile o birie na-ekwuru onwe ya eziokwu. Ọfụ ihe dị ọcha ọ gwaghị na ihe a dị ọcha, ọfụ ihe dị oji ọ gwaghị na ihe a dị oji. Ihe ọ ga-eme akwadebe gị bụ na ya ga-ekwu nke bụ eziokwu, na onwe ihe ị ga-eme ya gwa ha ga-eziokwu, ịchọ iwere ịchọ ha ịhapụ. Mana ihe ma bụ na eziokwu a na etu a ka ya so efu ya. Ya kpatara enwe okwu siri ike dịka na nwere ala a na-azọ, ọ bụrụ o nwere onye a na-emegide akpọ ya ọpụta okwuo ya ka o si dị. Ana nwanne m a biri ezigbo ndụ na-ekwuru onwe ya nke bụ eziokwu, ọ nọghị n'imegide mmadụ, ọ nọkwa n'ịtụ asị. Ya nwa bụ one of the cabinet chiefs n'obodo a. Ikpe niile ha na-ekpekwa ndị otu ya bịakwara nya mgbe ha bịara n'ozu ya, ha kwukwara ya testify ya na ikpe niile ha na-ekpe na obi igwe, na ọ pụtakwa okwuo ka o si dị, onweghị onye ọ na-ele anya ọ ma ya kwuo eziokwu, ọ nọghị n'ikpe mkpegide. Opurobios Igwe Ejenga. Ijeloka. Bia pikolu. Aga bia sa ja.
Biko medo nano. Biko emani no side down for ọnụ. Ino side down for ọnụ. Ino side down for ọnụ.
Buries, IGBO.